pati kere ụzọ abụọ. Enwere ndị nke na-akwụnyere Senator Obinna Ogba, nwee ndị nke na-akwụnyere Mazi Francis Odi. Enwere onye na-akpọ Abi onye ike, ọ bụ onye ọnụ na-eru n'okwu n'okwe ndọrọ ndọrọ ọchịchị ma bụrụkwa onye nta akụkọ amara amara. O wee kwuo sị na ndị otu nke Senator Obinna Ogba ha rube isi n'ihe ụlọ ikpe kebiri, n'ihi na emere ka mata na otu ụlọ ikpe ukwu dị na steeti Ebonyi, Abakaliki kpọmkwem, kebiri ikpe na onye ama ga-eji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị PDP wee zọọ onye bụ ọkwa n'afọ na-abịa abịa bụ Francis Odi. Otu a ka o si daa na steeti Ebonyi. Anyị na-aga nwayọọ nwayọọ, ọ ga-adịrịrị mma. Hope ụzọ dị mma ịmara na o mere njem gaa n'obi onye isi ala na ngwụcha izu ụka, mana ndị mmadụ, ndị nta akụkọ gbara ya ajụjụ ọnụ n'ime njem ahụ wee sị ya, dịka ọnọdụ enweghị nchekwa na-arị ibe ya elu na steeti Imo, ọ bụ na ọ gaghị adị mma ka ime ihe ogbo gị nke steeti Zamfara mere, nke si onye ọbụla ga-azụrụ egbe ọ ga-eji na-eche onwe ya. Ụzọdịmma wee sị olo na ọnọdụ enweghị nchekwa dị na steeti Imo na o rube nke onye ọbụla ga-azụrụ egbe nke ya. Otu a ka o si wee daa n'akụkụ ahụ. Dịka anyị na-agakwa maka na ọkwa ya bụ anụ na-agba ọsọ, anyị na-achụkwa ya, a na-agba ya ajọ egbe. Ịnụnana ya akụkọ a zuru ebe niile gbasatara otu ụlọ ikpe ukwu dị n'Abuja si wee bugharịa ikpe Maazị Nnamdi Kanu, onye ndu ndị otu Indigenous People of Biafra, ka ọ bụrụ na ọnwa Nọvemba nke afọ a na-abịa abịa. Anyị aka atụ na ihe gbasatara anya bụ ọnọdụ tata n'ime ihe mmemme, mana chebiri anyị eleghị anya n'izu ka na-abịa abịa, maka na anyị chọrọ ka anyị kpọta onye ọkaiwu. Anyị akpọtagị mmadụ abụọ, anyị kpata otu onye ga-eneba anya na ya bụ ọnọdụ ka anyị wee mara arị na ihe ụfọdụ o kwesịrị na ka ọ na-aga otu o si aga n'ala bụ Naijiria. Ka anyị kpuo ya akwụkwọ maka na ya bụ okwu dịba mbọchị a ga-akake ya ọnụ. Ewee mbatazie ọyụmaka nọ gala ala, ma tupu enonie ka m ṅụrụtụ mmiri. Ana m abịa.
Ana afụgo ma better like this. Adịma dịka m gwara gị na ọkwa na anyị ezuola ka anyị ha wele ata anụ ọkụkọ onweghị ihe jikọrọ anyị na udele. Ihe anyị na-ata bụ anụ chapụrụ achapụ ma ọlị. Adịma ọyụmaka ka ime ebe aka mgbe obi gị si aza ụbọchị ihe a ọ na-agafetekwa n'akụkụ nke obi m na nke bulite na obi unu nke ọzụzụ akwa ụdị o si aza bụ na ewere kịta ihe a na-akpọ teepu atụọ nga ịma na o nwere ka o si gbagonite ebu ya nna agbagote enwere ege ntị ndewo ịma na onwe ka anyị si eme ya n'ihi na anyị azụghị ahịa onye anyị azụghị nwanne onye ka anyị zụchara nwantị n'ahịa Nkwọ Ọkụzụ Agụrụ Ezechukwu ihe ala Inyi Ọkịja Oraifite Nnewi ndị Ọkpalaeze Igbo Ukwu Ụmụnze Eyiya ahịa ọzụrụ ụmụ Mgbei Ụmụchu Agbodo Oko na-enwe na nri ọmọ Mgbidi ele Ọgbakụba Ọgbara Ọgbakụzọ Orodo Ụmụaka Obi n'Ọfịa na ndị ụlọ ụmụ Chima na Idatọ Akwụ Ihede ụmụ ala ọma ụmụ Ndụgba ọmọ nke bụ ọmọ nke ya melụmo ọbụghọ nke n'ịdị na Orumba Atananjaba Owere nke Nkwọji Owere Nkwọji bụ nke Chief Charles Obiọha akpụrụ ụmụ Ọkabịa ndị Okoro nke dị n'Orumba akpọ na-azụba anyị ebe a nke a dịkwa n'okpuru chima obodo Agụata obodo ndị a niile na-azụ ahịa Nkwọ ewem na-asị gị jisi ike ị ga-azụtarịrị nke ihe gị na ezinụlọ gị ga-eri agụ agaghị eme ụnụ ihe ọbụla ka anyị gbapụ ya ọsọ n'ihi na akọchara na gị ka o si wee daa n'ọgbọ okwe ndọrọ ndọrọ ọchịchị n'akụkụ niile dị iche iche ka anyị wee gbadata kpọmkwem na steeti Anambra ọya ụmụaka ị na-anụ maka ihe a na-ekwu APGA onye aghala nwanne ya ị hụrụ gị ekwe ndọrọ ndọrọ ọchịchị ma aga etinyekwana m aya ma pas ka uche gị si wee n'ọlụ ma ego nọ m ezo aya m egotelekwa ego eji agbata ndị ọma na-ege ntị ekwuola otu ụbọchị si kpụọ ihe a na ka o rute mụ na ọya ụmụaka na anyị gakwara na anyị ga-eme ọfụma nke a bụkwa eziokwu m onye ka anyị tụkwa ha ọzọ APGA APGA a na-eme ọka ihezi a kpọrọ ya nke a bụ nke anyị kokoroko ewee m ji ọnụ dịdị nke ọ bụ nke anyị n'eziokwu anyị na-ejenụ ihe niile ekwuru ọya ka a na-eme ọ dị egwu onye ma na-ege ntị ka o si ada n'ọgbọ okwe ndọrọ ndọrọ ọchịchị ọkacha nke steeti Anambra na otu ndọrọ ndọrọ ọchịchị a kpọrọ All Progressives Grand Alliance nke ọ dị ugbu a bụ na otu nne ọ mụrụ ụmụ mụgide mụchikọcha elu na nke bụ na ọ fọrọ nwa obere ka ọ mụọ ka a na-akpọ football team abịakwazie n'otu ebe a ụmụnne kwesịrị iji otu ite na-esi nri na-aba n'otu ụlọ na-apụta ụfọdụ ndị na-etochabeghị eto ka ha si kwesị si na ihe mere n'ọbụ na ha ga-ebi ọnụ ụlọ nke ha n'otu ụlọ ka e wuru ofu nwa etotesi welu ihe gbuwa ọ sịkwa ka ọ pụọ obi jelọ nọọsị were ihe gbuwa ụlọ nka ka a bụnọzi n'akụkụ ka ghara ị na-afụ nwanne ya nọ na nke ọzọ dị anya na ihe okwere omume kaptịn na-aba nakwana nọ n'otu ụgbọ dịka ọ dị ugbu a e nwere ndị ndu atọ n'otu ndọrọ ndọrọ ọchịchị All Progressives Grand Alliance e nwere ndị otu na-esonyere onye isi ha anyị ma gboo bụ Mazi Peter Obi nwekwazie ndị si mba na enweghị ihe jikọziri ha na Victor Oye nọ ha na-edozie njọkụ nọ ya bụ onye isi ha enwekwa ndị nke ọzọ si mba nọ Uche Okeke ka ha mabụ onye ndu ha ihe a na-ebe dịka ọ dị ugbu a mana akọrọ gị na izu ụka atọ gara aga na Maazị Chekwas Okorie bụbụ onye so na ndị hibere otu ndọrọ ndọrọ ọchịchị ahụ
emecha otu ihe abụọ maọbụ atọ mee ya o si n'otu ndọrọndọrọ ọchịchị ahụ pụọ. Ọtụtụ ahụ ka ọ nọrọ tutu ọ na-achịgata n'afọ a wee chịgatakwa azụ dịka onye a maara amara n'otu ndọrọndọrọ ọchịchị ahụ. O wee kpọọ oku ya na onwe ya dịka ndị nke na-ekwenyere Dozie Njọkụ ka ọ nọ na ya, o wee na-eti mkpu si weta udo n'otu ndọrọndọrọ ọchịchị ahụ. Etikwaziri mkpu Atikuo ma Ọchịọha steeti Anambra bụ ọkammụta Chukwuma Soludo dịka ọ dị. Ndị nke Victor Oye n'onwe ya na-aba maka ka ngwa gị nke bụ eziokwu, ụlọ ọrụ na-ahazi nhọpụta ọchịchị bụ INEC sị na onye ha mma bụ onye ndu otu ndọrọndọrọ ọchịchị ahụ ga-abụ Victor Oye dịka iwu nke ha si dị. Mana Victor Oye na-ekwusi na ọ bụghị ebe onye si na-apụta ọ sị na ya bụ onye isi na APGA, na o nwere ndị ma maka okwe ndọrọndọrọ ọchịchị, na ọ bụghị onye pụta onye na-amaghị maka okwe ndọrọndọrọ ọchịchị ọ sị na ya bụ onye ndu na APGA. Mana ndị otu bụ ndị nwanụ a na-achị achị kwuru sị etere azụ etere ụgba na Edozie Njọkụ ka ha ma, nwee ndị sị na Uche Okeke ka ha ma. Ewe m jụọ gị onye ọma na-eke ntị, ọya ụmụaka nọ maka nke nwa bụgodo onye m ji emere onye ọma nke m ma ugbu a ebe a ọkwa ka na ma ya eji wee jee Abuja ya na ma chọrọ isi ọka kịta pani jebe Abuja esi otu aje. Nwaanyị ọma, nke bụ eziokwu bụ na ịma na nke bụ eziokwu bụ na nna m anaghị ekwukwa n'okwu ya. Enwekwara ndị ọ na-adị mma nnọọ ha mebe isi ike sị kụkena ha mkpụkpa n'isi, a na-akụ ha mkpụkpa ha wee na-emuvu emuvu ma gwachakwa ndị sụrụ ngiri Igbo. Ife na-eme na otu ndọrọndọrọ APGA bụ otu ndọrọndọrọ APGA emeela nnọọ ka a ga-asị na ya bụ otu ndọrọndọrọ isokwana n'ihe a na-eme n'ịgwa anyị nke bụ eziokwu. O mego ka APGA nọrọ n'azụ azụ ebe kwesịrị ịfụtagharị ka pati bụ nke anyị dịka esi wee na-ekwu na nke a bụ nke anyị, ma bụrụkwazịarị pati onye ama ama na ana anyị, maka e nwere onye malitere n'APGA anọkọtara pụta. Mana ifugo n'ihi osu aghara na ọbụsandị na ọ dịkwa otu a na otu ndọrọndọrọ ndị ọzọ, mana nke a bụ nke anyị kwesịrị ịhụta ya ka nke anyị. Ngwana ekene otu PDP anaghị ekwu maka okwu onye isi ala na ndị mmadụ na-atamu na PDP kwesịrị inyekere ndị Igbo ohere, akwe na ahụ ya. Mana n'otu ndọrọndọrọ ahụ enyere ndị Igbo ohere na ya. Ọ bụzi na APC nta ka ihe eche ikutu ume ịghọtago. Ifugo ihe ndị a na-aga gosiri na anyị nwa bụ ndị Igbo ọ dị ka anyị na-ehegharị, ọ dị ka anyị na-efegharị nke nwa bụkwuzi nke anyị na onwe anyị kpọrọ APGA pati ndị Igbo, pati anyị chịkọbara bụ pati Odumegwu Ojukwu ka anyị kpọkene ya afa jiri aka onwe ya wee mụ apụta. Anyị na-eghara ya anya. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ya bụ ehi ga-achọ ka o jee Abuja, ya jee na ihe o kwesịrị ime. Dalụrịne ọya ụmụaka, o nwere onye na-esonyere anyị n'ọwara nke a na-ahụ anya ya bụ streaming live section. Ikenna Daniel, anyị hụrụ ozi gị mgbe oge na-eru anyị ga-agụpụta ya, mana ọ dị onye na-etiri mkpu ngalala mana ebidobeghị na ịchụnta nkwado. Ị ga-ejiri ya nwayọ. Ikenna Daniel onye anọkwazi ebe ahụ, Francis Ọmagandamani nwafọ emago nke anyị baịbụl onwe ihe ebe adịba ọya ụmụaka ikwuchakwana n'okwu ahụ, mana o nwere ihe anyị chọrọ ka anyị tụleke na-ere tata n'ihe mmemme maka na abịara ndị otu nke ọzọ were Mazi Peter Umeadị na ọ ya ga-azọrọ ha ọkwa onye isi ala, ndị nke na-ekwesị ọnụ ha ike si olo na onye ha ma ga-azọrọ ha ya bụ ndị otu Edozie Njọkụ, na onye ha họpụtara ga-eji ọkọlọtọ ahụ wee zọrọ ha ọkwa abụ Maazị Chekwas Okorie. Ndị nọ n'akụkụ na-ahụ ka ihe ndị a si ada maka na ọ bịara na-ada ka ebe a were aja tinye n'ime garị ịta ya ọda imemechi ya enjoy ma gacha ndị soro bekee.
ndị ahụ nọ n'ahụ na ihe a na-ada efọkwa na ntị gbasị ọ bụ na ọ gaghị aka mma ka otu ndọrọndọrọ ọchịchị APGA ka ha dọnyere otu nwafọ Igbo pụtaranụ ịzọ ọnya bụ ọkwa, otu nwafọ Igbo ahọpụtara maka na otu ndọrọndọrọ ọchịchị APC gharịpụrụ ndị Igbo, PDP gharịpụ ndị Igbo, Labour Party nabata ndị Igbo. O wee sị dịka ihe mmemme a bụ ihe mmemme maka ọdịmma ndị Igbo, ala Igbo ga-aka mma. Ụfọdụ wee na-ajụ ndị na-enyo ka ihe si aga n'otu ndọrọndọrọ ọchịchị APGA sị nọ nke a bụ nke anyị o. Wee sị ọ bụ na ọ gaghị aka mma ebe ọ bụ na ha nwere dịkwa ndị jụ ha hapụzie ihe a na-esere ha ka adọnyere ndị nke Mazi Peter Obi ukwu ka o wee dị ka ihe a na-ekwu a ga-eru ya eru. Abuja na-ama achọrọ ịga ka a mara na ụkwụ ya ihe a na-eme ya ntụrụ ụkwụ na ọ ga-ana. Ya mere gị bụ onye ọma na-ege ntị, anyị ga-achọ ka anyị mara echiche gị nyegara nke a n'oge ihe mmemme a. Ị na-eche na ọ ka mma ka otu ndọrọndọrọ ọchịchị APGA ka ha dọnyere Mazi Peter Obi ukwu dịka onye ga-eji ọkọlọtọ dịka onwe afọ Igbo, ka hapụkene nke ọkọlọta si hapụkene nke otu ndọrọndọrọ ọchịchị onye nọ na ya nọ dịka nwa afọ Igbo nwere mmasị ịzọ ọkwa onye isi ala, ya ka anyị chọrọ ịkpa na nke tata. Ya mere kpọkene anyị n'akara ekwentị 08151017777 maọbụ 09071121017 08115 10177 08070211117. Ọ dị mma ịkpọ anyị ka ị mara na echiche a ndị na-enyo ka ihe a si aga n'otu ndọrọndọrọ ọchịchị APGA, echiche ha tụtara na ọ dị mma, ọ ga-aba uru, ọ ga-eme ka Igbo nweta ihe ha na-achọ n'afọ na-abịa abịa. O nwere onye n'ebe a. Ndewo. Chibuike daalụ nnukwu. Nwanne mmadụ nnọọ. Nwa nnukwu. Oi. Ekeleziri gị ike. Nke na gị ka Nobet. Esiri ekwuru mmiri akpọ afa mbụ Nobet. Nọ n'ebe a o tekwa odede. Iweta m na-adọwa ka iji kwuji Abuja. Ahịa ọma n'ọka ọ na-adị. Ahịa ọma na-ekwo ekwo. Ndewo nnọọ. N'isiokwu unu gụpụtara, amaghị na onwe ndị ọzọ na-eti enweghị ebe mkpụrụ n'ụtụ a na ama m na tupu kịta na enwebugo oge ndị APGA na ha enweghị onye ha na-ewepụta ịzụ maka ịzụ ọkụ onye isi ala ka ha kwado ndị dị otu a omegomekwa n'afọ nke 2011 2011. So kịta mụwatụba anya ebe ọ bụ na APGA bụ nke anyị azụ na o nwere ihe anyị na-azụ kamgbe emegide chukwu si na Labour Party na-enye anyị ya ụwatụbazi anyị na ebe ọ bụla ọpụtara otu a na anyị niile si na nke a bụ nke anyị aka agbakọtazi aka mee nke ahụ nke anyị. Ọ bụ sọpraịz na ndị APGA na-ewepụta kandideti bụ ndị na-ekwa ndị asụsụela ndị adịsaịda ụwatụrụ anya ka na-esi na-ayọ ha nkịtị ndị apụta nọ na kpụsie ka anyị niile tikọta aka ụkwado nwanne anyị nwoke a ụwa niile kwuegoro maka kama iji aka anyị kerisie vootu anyị ndị saịda maka ọha nta anyị na-ebi ire na-egbu anyị. Oge ụfọdụ bụ na ndị mgbago ukwu a na-eke ijikọta aka ụfọdụ ofu onye anyị nwere onwe anyị ọgọ steeti ise anyị eke analegewa jiri aka anyị gbuo onwe anyị cheta ndị ọzọ ihe a na-eme anyị ka anyị niile nbika ama ya ya ọ bụrụ na ọ ka kwakakwara ume ndị APGA drọpụ onye ọzọ bụ kandideti a nwere kịta ka anyị jikọtagodo aka ọnụ Labour Party chụọ mmanụ ma anyị enweta ihe anyị na-achọ ya bụ ihe bụ nwa Ndewo Nobet ọkwa anyanwa bụ onye izizi anụ izizi ṅụrụ mmiri ọma na nke taa. Ịma na n'ihe o kwuru kịta ọ dabakwaziri adaba maka na mmadụ dịka Joe Igbokwe nọrọ tata wee na-agwa otu APC ka ha ghara ịnenekwa vootu ndị Igbo anya. Nke a gosiri na ọ bụrụ na ndị Igbo maara ihe n'oge a na ha nwa bụ ndị ekwesịrị ịbịa na-ayọ ayịyọ vootu ya n'etiti APC nakwazi PDP, mana ọ bụrụ na ịdị n'otu na njikọ anaghị ekwu adịghị ya, a na-aghasasị, a na-ekewasị, ọ ga-ahịa wee ka m ji wee kwu na mbụ
jụọ ajụjụ sị okwu a ka nama ga-eji si Ọka maọbụ si n'Enugu maọbụ si Owerri ele ha si Abakaliki wee gaa Abuja. 08151017777 0907-112-1017. Ndewo. Aha gị na-ebisa akpọ? Nsụka. Ndeje ndị mpaghara Nsụka isi na-akpọ. Ihe alụmọna Deje nwụla m. Okwu unu wepụtara n'ehihie a mara mma maka na anyị nwa bụ ndị Igbo bụ ihe na-eme onwe anyị, mana echiche m ọ ga-aka mma na ndị APGA anụnwa otu a ha si wee nwee nkejisi ka ha jikọta ọnụ wee dọrọ Mazi Peter Obi na Labour Party. Nwa na-eche na ọ bụrụ na anyị jikọta ọnụ anyị ga-erukwe ndị amanụnwa na-ekwu okwu na ọ ga-ejikwa agafe okporo atọ wee ruo n'ikote arụ abụ. Ndewo. Ihe alụmọna ịma na ihe Anọbat kwuru gbasatara ndị otu ndọrọndọrọ ọchịchị APGA dọnyere Goodluck Jonathan ukwu mgbe ahụ. Maka na ezie n'ezie echetara m nke ahụ nke ọma mana ọ dịka gasị na ị na-ekwuzi ugbu a maka na Peter Obi budo nwafọ Igbo. Ka anyị mara n'ebe a onye ka anyị kene. Ndewo. Aha gị na-ebisa akpọ nna? Deje nna m. Nwanne m mmadụ. Aha m wụ Honorable Uche Nwafọ, onye Igbo Ọkaigwe Akpụgo. Honorable. Atụmatụ unu a n'ụtụtụ ehihie amaka. Anyị na-etinye n'efere na-ekwu na Chineke ga-emetụ ndị APGA aka n'oge. Anyị abịa kwado ofu nwanne anyị ka ọwụ agbakọta ọnụ nwe ọwụ ezigbo elu mgbe eluigwe ga-enyere anyị aka. Ha ncha onye ọbụla na-amị eluigwe agaghị agharịpụ anyị. Udo dịrị unu. Ajụjụ anyị abụkwana naanị n'otu akụkụ ka ọ gara maka na ndị mara ihe nke ekwe na-akụ na ọgbọ okwe ndọrọndọrọ ọchịchị ka anyị chọrọ ka ha nwalee ka nyochaa ya nke ọma ọ ga-ekwe omume ha enwere ike ya bụ otu ndọrọndọrọ ọchịchị APGA enwere ike ịhụ ya etu a anyị si ahụ ya ugbu a. Ndị jụ a na-ahụta na ọgbọ ahụ ya bụ otu ndọrọndọrọ ọchịchị enwere ha ike isi ka hapụzie dọn ịda ha na-adọ Igbo enweze ha na-eme ka adọnyere Peter Obi ukwu maka na nke bụ eziokwu bụ n'otu ndọrọndọrọ ọchịchị Labour ha enwekebeghị agbọ n'ala Igbo. Mana dịka maka nwere ihe bekee na-akpọ political uprising, ịhụ ka ndị ntorobịa n'ala Naịjirịa si wee manye n'ụbọchị ndị a ịchọ ka ị mara na ihe na-ekwu ọ bụ eziokwu gaa n'ebe ọbụla a na-edebanye aha maka inweta akwụkwọ ikike PVC ka i wee mara na ihe a na-ekwu na anamama njakịrị dịka ha ndị na-eto eto si wee dịka gasị na ha sicha n'ụla Bini na-ekwuzi na ha chọrịrị ijizi aka ha họrọ onye ndị ajụkwanụ ha nwere ka ha si asụ ya we want to take back our country. We must be obedient. Ya bụ dịka ha si aga n'ụdị a ha ncha niile ga-debacha aha bụrụ ndị otu ndọrọndọrọ ọchịchị Labour ya bụ otu ndọrọndọrọ ọchịchị maka ihe akpọ Labour bụ ndị otu jikọrọ ndị ọrụ ha kwukwara tata na ha kwụ Mazi Peter Obi n'azụ TUC na-ekwukwa na ha kwụkwa Mazi Peter Obi maka ya na ha mere nzukọ ụnyaahụ ofu ihe akwa anyị na-ekwukwa ugbu a ịma na APGA nwere mgbe ọ bụ Mazi Peter Victor Ume Masị nwafọ Agụlụzi Igbo senetọ mgbe ọ bụ ya bụ ihe niile gbasara APGA n'isi mana o wee dịzie ka a ga-asị na ebe Peter Obi ejere na n'ụbọchị ndị anyị ka hụrịrị Victor Ume na ya ebe o jere na maka na enwere ka esi atụ ya n'ilu na ihe nwanne mbe na-eje
ọkpụrụkwa Nkụrụ ya. okpokoro ya wee na-eje. Ịma na ihe ụdị nkọcha akọchara Peter Obi mgbe o si n'otu ndọrọndọrọ ọchịchị APGA wee pụọ n'anya mụ na gị. Ịma Peter Obi n'onwe ya, ọ bụrụ enwere onye anyị na-emere kampen akwa na-ahụta. Peter Obi n'onwe ya ahụtago ife dị na obodo a akwa na-ahụta, mara na ọ bụrụ na ọ nọgidesi ike na ya bụ otu ndọrọndọrọ, o nwere ike ma ọnwa duje ya kpọmkwem n'ebe ọ na-eje. Mana ifugo ka o si wee dị ugbu a, anyị nwa bụ ndị Igbo na ndịda ka ọ dịara ya anyị play our own best n'ife anaghị ekwu kịta karịsịa n'otu ndọrọndọrọ APGA, maka na nkewa adị na ya. Nwa nnukwu nwanne m ọkwa oke n'ọhịa ngwere n'ụzọ, emechaa ihe a niile ebe anọ ka aka ya anọkwa, ndị na-achị anya na-achị anyị, ndị na-eme nke ha na-eme a na-emekwa ihe a na-eme ka a na-ene n'anya nọ maka na ọnụ ga-ekwu ekwu ụdị nọ ntị ga-anụ ọ ga-anụkwa. 08151017777 0907112117. onye n'ebe a. Ndewo nwanne mmadụ nọ n'ebe a. Mmụọjekwu nnọọ. Akụ nnọọ. O nwere ofu onye ụmụnna nzalụ ijikọta okoro hapụ ya maka ọ na-adị mma mmadụ pụta n'ọgbọ ịlụ ọgụ pụta n'ọgbọ ịfụ na onye na-alụsi ọgụ na ọ karịrị gị ọfụma. Ọ ka mma mmadụ ịgba ọsọ ihere karịa ịda ihere. Ihe na-egbu ilu na o kwere omume a nwere onwe ha ugwu ma ndịda ma ọwụwa anyanwụ wee ebe ọnwa na Peter Obi ha nwere onwe ha nwere ndị nke anọ ọ ihere ka ọ nwụrụ ha na ha pụtara onwe onye ebinefekwu otu emetọrọ. Ọ ka mma kịta ka ha were nwayọọ were egwuregwu oke ọha na-ejikọ na-atụ aka mmiri. Ọ nwere ebe ya ọgbaji ụdọrọ ịma na mpụta na ike ijere pụtara n'ọgbọ ụmụ obere ma nwa na-apụgo ọ gwụra ka ọ ha n'olu. Ọ dị mma, mana nke anyị na ha ekwu kịta ya ọ pụọla, ọ bịara ikwu ka ọ dị ha n'obi. Ọ dị mma ka anyị na-aga n'iru. Ndewo ihe ọma dịdị nnọọ. Amaobi ọmụọ ka ọgbụ ọmụọ nnọọ. mana anyị na-Amaobi anyị na-ajụ otu ọ gasara aga. Ị na-ahụta otu ndọrọndọrọ ọchịchị dịka ha dọnyere Goodluck Jonathan ukwu na mgbe nke o bidoro nke ya. Ị na-ahụta ya na ha nwere ike ịdọnyekwara Mazi Peter Obi ukwu dịka ọ dị n'ụbọchị ndị a. Otu ọ masị na ọgbaghara juru na ya bụ otu ndọrọndọrọ ugbu a. Ọ na-ekwu ịtụnye ị na-eme ọ na-ekwu ntuli aka, anyị nwa na-ekwu ịdọnyere ugwu maka ihe dị iche n'ụzọ ihe abụọ a maka ọ dịzie ịhụghị ịghọtaghị ihe anyị na-ajụ. Anyị anaghị eme achụnta nkwado ebe a. Ị na-ekwu tụnyere anyị na-ekwu ịdọnye ukwu anyị na-akọwa abụ dịka ha dọnyere Goodluck Jonathan ukwu na mgbe nke ya. Ị na-ahụta nyegakwara ndị Ju dị n'otu ndọrọndọrọ ahụ. Ọ ya bụ ihe anyị na-ajụ. Cheta na onye ọbụla na-akpọ ebe a nwere naanị otu nkeji ka anyị wee nabata ndị chọrọ ikwu uche ha. Ndewo nwanne mmadụ, aha gị na-ebe isi akpọ? Aha m bụ Ike nnọọ. Ihe m na-ekwu n'okwu a bụ na nghọta nke ma ọ ga-esikwa ike na APGA ga-adọnye Peter Obi ukwu kịta maka na nleghachi anyị azụ efu na Peter Obi ji ọhụụ ma ọ bụ ihe ndị oyibo na-akpọ filosofi Ojukwu nyere were jiri APGA mee ka ọchịchị aga nke ọma. Mana ihe na-ewutezi mụ na onwe m bụ na
nye nwa bụ nna yiri eme ka pati ya guzo hapụrụ ya gbapụ. Ana m ekwuzi maka gọvanọ nke Imo steeti kpọrọ APGA nye pati ya ọzọ ghachi APGA sinzi ahụ pati ya na-ayọ ọrịa ọ na-ayọ kịta. So mana ọ bụrụ na ndị Igbo anyị jikọta obi ọnụ dịka ọ dị ugbu a meghara ihe gara aga anya, ọ bụrụ na ọ ga-ekweme eweda ha onwe ha dịka ọ bụrụ na ha nwere ọhụụ Ojukwu nwere maka ndị Igbo wee bido pati ya agaghị enwe esemokwu a na-enwe ugbu a. Ihe na-enye ha nsogbu owo onye na onye ọbụla na-achọ nke ya mere ọ bụrụ na ha ga-eweda ihe ha na-achọ n'onwe ha chọwa ọdịmma anyị anyị jikọta aka ọnụ kwado nwanne anyị kịta onwe ihe mere mebiri emebi agaghị emezi emebi. Ekelekwa m ọnụ. Ọ dị mma, e nwere ihe i kwuru maka na isi na Peter Obi pụrụ na otu ndọrọndọrọ APGA. Wee chọọ ka m mata ma ọ bụ pụrụ enwere ka o si wee metụta ya bụ ọgbaghara dị n'otu ndọrọndọrọ ahụ ka ọ dị ugbu a. Ọ bụrụ na ọka nọ ndị ahụ agaghị enwe ọnụ okwu kịta, ndị gọvanọ enweka ikike nwe ọnụ okwu ihe gbasara pati. Ọ bụrụ na ọka nọ na pati ha ibi ndụ na ya na gọvanọ nke ọzọ nwetụrụ nwa obere ihe a emezie pati esi ike, ndị a agaghị ekwu onwe oke ọnụ okwu ya anya ọma ndị bụ ndị ahụ ọ kwuo na n'ụzọ anya mara ndị hapụ. Ọ dị mma, ọ dị mma. Kịta ka m ghọtara m ụzọ o si agaga. Ndewo Dede. Ọ dị mma ịma ihe na-eme anyị na-amụta ife. Mmadụ dị ka Peter Obi a asị gịnị m kwube ọ machakwara na ihe a niile maka na enwere ndị Chineke na-enyekwanụ ọgụgụ isi eji ama ihe ga-eme mgbe ya bụ ihe aka malitebeghị ime. Ndị na-abụ nwa nnụnụ tie nku ya pepe amara ebe ọ ya eje. Mana nsogbu adịghị ka anyị ka na-aga n'iru na-anụta oku ndị mmadụ. Ọ dịka enwe ndị na-esonyere anyị n'iru akwụkwọ Facebook. Nkeji 18 ka ọ fọrọ ka ọ kụọ elekere 4. Cheta na o jiri ụfọdụ nkeji 5 ka ọ kụọ elekere 4 anyị ga-ama ya akpụ n'ihe mmemme a. Anyị wee nabata Frankie Franka n'oge aproko special. Ọ dị mma, ndewo ka anyị na-aga n'ihu. Ele aha ndị a enwe kọwara nzirịta ehi ọma Dede m. New Babylon. Babylon ọfụ nnọọ n'ebe a. Ndewo. Ịgwa gị eziokwu, efuru ndị ugwu akarịka anyị na politiks. Ugwu wee chọpụta ihe ahụ, chọpụta na patụrụ anyị gap na oriri ihe gbasara politiks. Onye ugwu kịta nwere ike ịbụ onye ile ọ pụtara o mere ihe ire enyi na ya bụ na azụtara ihe a na-azụ mana ọ dụghị etu a n'ala Igbo anyị. Ka m gwa eziokwu, obere ibe ama ndị a na-emeka a na-asa eme ha na ndị atụ ha na-ewepụtakwa ha ọgwụ ụgbọ ndị ugwu agaghị eme ya ha ga-abịa pụọ Peter Obi n'ukwu. Ile anya kịta ebe anyị bụrụ a na-eme kịta bụ ọkụkọ ọkpọkọtacha ana oyi okpukpụrụ akpa ọtụkwa m etu ọ na-adịbube ọ pụta onye ọbụla na-esi n'onye amere mana lee ka ọ gwara kịta n'iru onye ọbụla ga-ejikọ ọnụ wee soo ihe lee onye akpụrụ wepụtara onye ọbụla kpatara na ihe a na-akọzi kịta apụgasị a na-akọ nka ka eketa atụkwago otu ndị mmadụ ike gwụrụ ekenekwa ya n'ụlọ New Babylon nke Ekwurọbịa. Ndewo Babylon ọfụ, anyị hụrụ ozi gị ọzọ Francis Ọmaga Nnamani sitere Emago ọ pụtara ebe ahụ ị nọ. Ọ na-ekwu na ọgbaghara dị na otu ndọrọndọrọ APGA ya bụ APGA na ọ gago n'ihu wee kụọ ya bụ otu ndọrọndọrọ ngwụrọ ma dochie ọnọdụ ya bụ agamniru nke ya bụ pati azụ. Ọ dị m otu a ka o si wee fụta ya. Ka anyị mara n'ebe a. Ndewo. Ehi ọma nnọọ Dede. Ụmụnne m abụọ na-anọkọ aha na ahịze Chineke. Ahụ ya nwa ọha jụrụ mechibike na nwanne ukwu Okoye ụmụ eke nkwụ ọjị na-akpọ na ụmụnne m ọnụ ma na APGA ga-asị ka ha ghara ịdọgịrị Obi ukwu
tupu ha na-agbasachi n'ihi na o ruruwele. So ihe m na-ekwu nke m ụwụ na ọ kara ha mma na ha dọdịrị Obi ukwu, ha buru ụzọ jugodo sọ asị na ọ bụ onye ọzọ si na Anambra steeti pụta na nwere onye gara ịtụpụ ọnụ n'ala Igbo dum, ọkwa anyị hapụrụ ha mere ihe ha na-achọ. So otu Soludo pụtara agbakọ aka na obodo dum na steeti dum nọ n'ala Igbo sị na ọgwụgwolu na Anambra ga-atụ, anyị ga-abịa si n'Imo bịa tụọ ya. Tupu anyị ka anyị chọrọ ka Anambra si dịka ukwu azịza wee soro Obi, ha jụkwanụ Obi daa a na-apụ ga-aka na ọ bụghị naanị Anambra maka na ịnụlụ otu anyị si gbalite aha ituru ha nke a bụ nke anyị. Ihe ọ pụtara bụ na a na-akọwa n'ala Igbo niile ma steeti gị ma nke Abịa ma Ebonyi. Ma otu nke anyị gịnị mere ha ji sọpọtụ ma Obasanjo mgbe o mere ma mgbe Goodluck mere? Akwa ha mere onwere mgbe ha wepụtarala onye APGA wepụtarala presidential candidate eleghịka ugbu a ụka anyị ugbu a anyị agbakọọla agbakọ ọsọ ha ụka anyị eleghị mere ha ọ ga-eji akụ ahụ iche ebe ha nọ. Biko gwaranụ m ha karịkwana onwe ha. Ọbụla ihe m sị ka m kwuo. Ndewo Chief Charles Obiora. Ndewo. Enwekwa ndị nọ n'iru akwụkwọ Facebook. Michael Dugod ese Uhuruchi ọma Nwanukwu na Chibuike iwe na-asị na ị na-agwa otu ndọrọndọrọ APGA ka ha kaba arụ chi otu ndọrọndọrọ gbapụtara ihe dọnyere ukwu na otu ogo kamgbe ha kwụrụ na nke onwe ha wee na-ekwu na nke a ga-enyere ha aka ma ọlị. Abụchi Michael ọdịma youngest soja zibatara ozi a. Stanley Oluchukwu Stanley Agụatakopa iwe na-asị ihe ụlọ ikpe mere ọ bụrụ isiokwu anyị na-ekwu. Ọ dị mma. Ferdinand Amaka Okeke iwe na-asị ị na-akwado Peter Obi ka anyị ka na-aga n'iru. Udenze Livinus Akụnaisi Obiike n'isiokwu izo ihe ọma Chibuike na ọhaziri nakwa Nwanukwu iwe na-asị udo nke Chineke dịrị anyị niile ya gaziara gị. Wesị biko ị na-arịọ ndị APGA edere ebe a ha nweta gị nke apụrụ apụ Akụnaisi Obiike ya gaziere gị. Sị ị na-arịọ ndị APGA nakwa ndị otu azịza ka ha jikọọ aka ọnụ ka ha ghara ịchụ nchi abụọ otu ala n'ahịa ha. Ọdịma ya gaziere gị Akụnaisi Obiike. Joseph Anieto ese na-akwado Peter Obi ma gara enu ma gara ana. Anyị ebidobeghị ịchụ nta nkwado nga ka anyị hapụ kede nka na ọ dị mma anyị agụna nke Ikenna Daniel na ndị ọzọ. Ọ dị mma anyị nọ site nke ọma ka anyị kọke n'ozi na ọwara nzikọrịta ozi anyị dị na yawo no obodo ode yeah democracy and practice very well. What do they do like one some of them they want to register presence at federal level, and some of them they bigger because na Peter Dump for hand. So they want to like floor him. It's on a floor, oh well, I've got now Europe. Oh, I don't hear now. Working now.
ịma na ihe anyị na-ekwu bụ n'ime obi gị na ụdị isi wee hụ ihe na-eme n'ụbọchị ndị a ọ dị gị ka ha ga-adọnyere ya ukwu dịka ha mere Maazị Goodluck Jonathan n'afọ nke 2011? Ya mere ka anyị ji ekwu ka anyị jikọta onwe anyị ọnụ, maka ọ bụrụ na anyị jikọta onwe anyị ọnụ n'ọnọdụ a, ma ha jikọta onwe ha ọnụ ma ọ ihe nwanne na nwanne. Anyị na-ajụ gị ọ dị gị ka ha ga-emenwu ndụmọdụ ga? Anyị na-emenwu. Ndewo, ịkwụọla anyị ụgwọ. Maka onye bi ebe ọ na-ekwu enwe nke bekee na-akpọ sentiment na-ekwu ka ọ dị ya, mana anyị chọrọ inyoyo dịka ndị na-ama ihe na-eme n'ọgbọ okwe ndọrọ ndọrọ ọchịchị, ndị pụrụ ịpịkọ abụọ na atọ mara ihe ga-eme. Ka anyị bụrụkwa otu okwu anyị na ha achịkọ nwayọọ nwayọọ. Ndewo. Aha gị na-ebisa akpọ nna? Obodo ebe na steeti Enugu gbapee ọsọ dịdị ngwa obe nọ. 9th mile bụ ngwa onudi ka nnu ihe ka nnu onugide ede. Gabazie n'iru. Nsogbu adịa. Ọ bụrụ ọkwanụ na-adọnyere ukwu ebe echiche m na-aga abụ a ga-enweta mmeri. Ị na-adọnye ukwu, ị na-adọnye ukwu, oge ezu iwu inweta mmeri. Atọ nka ndị be anyị mara ama na ndị fanaba na-eme ife bụkwazi mmadụ gbanwekwa ụbụrụ. Ọ bụrụ na a na-achịkọta wee na-aga ka ndị Igbo, ndị ọzọ na-agbasa nwekwa ike na-achịkọta tupu onweta, maka na enwekwa histrị dịkwa. Ya bụ na echere m na nke a na-asị ndị Igbo jebe echere m na ọ ga-eme ndị Igbo mma, maka ọ nwere ndị ga-afụ nọọ ndị Igbo na-aga, ọ bụgodị na ọ chọwara itinyere akwụkwọ ọgbapụtakwa ike. Dịsọ ifo afa ga-adị mma, a ga-asị nọ ndị a na-eje. Ndewo, ọ ga-adịzi. Daalụrị Nedede. Ọnụ onye a yiri ọnụ onye anyị ma mana ọ sị na enwere onye na-esi Owele Court mgbe a mana ọ sị na ọ bụ 9th mile corner ka ọ nọ. Ya daalụrị nne. A na-agwakwa ya na 9th mile because 9th mile ihe o ji akpa ya 9th mile bụ na maịlụ 9 iru Enugu, mana ndị nwe ana ahụ ndị bụ ndị 9th mile ahụ bụ ndị ngwo. Na-asị ya na ọ nọ na ngwo, ọsị bụ mba. Onye maka ka anyị chịkọọ ga-adị mma. Etere ụgba etere azụ, emere elu emere na ndị Igbo anyị kachakwara ijikọta aka ọnụ ka anyị wee mekene ya bụ okwe ndọrọ ndọrọ ọchịchị, ka ndị ọzọ wee na-abịa na-ayọkwana anyị votu anya, maka na anyị bụkwazi ndị so wee biri n'obodo a, ka anyị ghara ị na-agbasasị anyị na-agbasasị ọya na-enye nsogbu. Udo dịrị unu. Daalụrị nne. Onye maka bụ nwanne ukwu chi rọtara wee na-abịa ka Chineke chebe gị, gọzie gị, bụrụ ihe ka ọmụkwasị gị si n'ebe obi dị nsọ, mere gị amara, kasị ego obi ebe ọ bụla ị na-eru uju, nke kachasị nke tụọ egwu ya wee kachasị na nzuzo, ka o wedere gị mma na ndụ a na ndụ gaji bịa n'ihi na amara ya wee na-abara anyị ụba n'aha Chibuike Ọhazurume. Ana m asị gị chebiri mgbe ọ ga-eji ọkara gafee elekere 6, obodo ga-adịrịrị mma.